onwunwa biko yọwa chi ya, ọnwụnwa bịarala ya. Onye na-agọ mmụọ biko yọwa chi gị, ọnwụnwa bịara na gị. Ị na-eje ụka biko yọwa chi gị, ọnwụnwa bịara na gị. Maka na ọnwụnwa bịa ọ dịka ụwa gị ọgwụla. Onye ka mma aka ọgọ ọnụ o wee bụrụ ya na nke tata ụmụnne m, ya mara unu mma. Ana m ekene unu niile na-esonyere m, ndị niile na-akwado m n'otu ụzọ ma ọ bụ n'ụzọ ọzọ. Asị m okike gọziere m unu, ifeọma mere unu. Ndị niile na-eme na nkụzi a na-aga ebe dị iche iche, asị m ifeọma mere unu. Ọ bụ na tata bizi gị ịfụ iru ma ọ bụ ịnụ olu, ma onye na-afụ iru ya na onye na-anụ olu ya bụ nwanne gị nwaanyị eze nwaanyị oge chọpụrụ iche ma ọ bụ aha m. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ mmiri na ihe niile dị ka chisike ya bụ ihe m ji azọ ndụ. Nwanne m na-afụ iru, nwanne m na-anụ olu. Nkụzi m ga-azọkwa gị ndụ ma ọ bụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a. Mana ọ bụrụkwa iwu na ị ga-esogide m wee ruo n'ebe m na-eje, maka na ama m ebe m na-eje ebe eteka. Onye na-eje ije na ọ bụ na o rubeghị ebe ọ na-aga, ike agaghị agụ ya, ike agaghị agụ m. Gị bụ onye na-anụ olu m. O wee bụrụ ụmụnne m, ka anyị ga-anọ n'iru na ndị mụ na-anọ n'ụgbọ. Isiokwu anyị tata bụ ihe ị ga-eme ka ị wee gbanarị ọnwụnwa. Ihe ị ga-eme ka ị nwee ike ịgbanarị ọnwụnwa dịka onye na-agọ mmụọ, dịka onye na-eje ụka, dịka onye kwere na ihe ọbụla bụ ihe ị kwenyere. Ihe ị ga-eme ka ị gbanarị ọnwụnwa. Nke izizi bụ ị ga-amara onwe gị. Mara onwe gị, mara ka ị si ekwu okwu, mara ka ị si aga, mara ka ị si eje, mara ebe kwesịrị ka ị na-aga. Nke ị ga-emere onwe gị dịka mmadụ ka ị hapụ iji aka gị wee kpọta ọnwụnwa n'ụzọ gị. Ọzọ dị ka ibe ya ị ga-eme ka ị nwee ike ịgbanarịkwa ọnwụnwa bụ nke a m chọrọ ịkụzi gị taa, ihe gbasara ihe mmụọ. Dịka onye na-agọ mmụọ ịbụ, dịka onye na-ekpe ekpere, otu ọbụla isi ekpe ya nọ, ị ga-ama na ị gbanarị ha ọnwụnwa. Ọnwụnwa nwere nke mmadụ ji aka ya akwakọ ya onwe ya na ya. Ọnwụnwa nwekwara nke ọ bụ mmadụ ibe gị ga-ebutere gị. Nwere ike ọ bụrụ enyi gị nwaanyị, nwere ike ọ bụrụ enyi gị nwoke, o nwere ike ọ bụrụ di gị, nwere ike ọ bụrụ nwunye gị, o nwere ike ọ bụrụkwarị nwa gị butere gị ọnwụnwa. O nwekwara ọnwụnwa mmụọ na-ebutere mmadụ. O nwere ọnwụnwa mmụọ na-ebutere mmadụ. O nwere ike mmụọ gị a na-ewere ọnwụnwa na-akwachishiri gị ụzọ ka ị nwee ike ịjụ ese ihe na-eme gị. Ya bụ na mmụọ na-ewetakwara mmadụ ọnwụnwa. O nwekwara ọnwụnwa bụkwa na ajọ mmadụ na-ewetara ya mmadụ. Ajọ mmadụ agbanye gị ụgarị, gbanye gị uke n'ime. Ọnwụnwa na-abịara gị aka nne na aka ekpe. Ọ dịrọ nụ mma. Gị bụ onye na-agọ mmụọ, ị ga-ama na ị gbanarị ha ọnwụnwa, kama na mmụọ ị na-agọ ga-eme ọnwụnwa karịrị gị ahapụ ịbịakwute gị. Ma ọ bụkwa na ị si na ihe iji bidozie bụrụ onye ọgọ mmụọ, bụrụzie onye na-eme ọdịnala, bụrụzie onye na-eme omenala, na ọka ịgbanarị ọnwụnwa, ya ha agbanarị nwa ọnwụnwa. Ọnwụnwa na-abịara onye ọbụla, ma onye ukwu ma onye nta. Ọnwụnwa na-abịara dibịa, ọnwụnwa na-abịara prọfet, ọnwụnwa na-abịara pastọ, ọnwụnwa na-abịara reverend, ọnwụnwa na-abịara sista. Ka ọ bụla ị kpọrọ ya, ọnwụnwa na-abịara gị. Ị bụ onye Katọlik, ị bụ onye Anglikan, ị bụ onye Pentikọstal, ị bụgodị onye Muslim, ma bụrụkwa onye na-agọ mmụọ, ọnwụnwa na-abịa. Mana ihe anyị na-agụ na mmụọ mgbe ọbụla na-achụpụ na sị ọnwụnwa karịrị anyị abịakwutego n'anya. Maka na ọnwa karịrị gị bịakwute gị, ọ nnukwute nsogbu. O wee bụrụ ya nwanne m, gị bụ onye na-agọ mmụọ, ihe nnukwu ụzọ ọnwa nwere ike isi wee bịara mmadụ. Ị bụkwa na onye na-agọ mmụọ, ihe ị ga-eme ka ị nwee ike ịdị na-agbanarị ọnwụnwa kwa izu, kwa ụbọchị, kwa ọnwa, kwa afọ, ka ọnwa karịrị gị hapụ ịbịa n'ụzọ gị. Na ọ dịrọ mma. Ya bụ ihe nsị ka nkụziere unu tata. Ọ bụrụ na nkụzicha nkụzi a onwe ihe gbagwojuru gị anya, ịbata na WhatsApp, biko ezitere na m ozi site n'idere m ihe odide. Ọ dịghị amasị m na ị ga-edere m ihe odide hello hi. Ụfọdụ asị m kọwaba onwe m, achọọ m ụdịrị ihe ahụ. Ịbata were voice gị gwa m okwu, aga m anụ ihe i kwuru. Kwanyere onwe gị ugwu site n'ịkọwara m onye ịbụ. Ị jụọ m ajụjụ ị chọrọ ịjụ site na nkụzi nke m kụziri. Ọ bụrụ na o nwezi ihe ọzọ iji maka ya bịa ka m kụziere gị, ị ga-ayọta m ayọta. Na ọ bụrụ ebe ị na-ajụ m ya ka ọ bụ nọọ iwu na mma asa gị ajụjụ ọbụla i buru bịa na inbox m. Ọ bụrụ na ka esi eme ya. Ugwu nkwanye onye ọbụla kwanyere onwe ya ugwu. Onye abịala sị na m na-eme dibịa nwaanyị, ịbịa nwa m ọnwụnwa. Ọ mmadụ ka m bụ. Ọ bụrụ na mmiri dị m n'arụ otu o si wee dị gị n'arụ, o nwee ebe ị ga-agadebe na ndụ m, iwe wee mụ abịa bịa rakọ mụ na mmụọ ka ị chọọ ihe ị ga-eji wee kpaa isiokwu echi. Ya gaziere unu ụmụnne m. Kedu ihe ị ga-eme gị bụ onye chọrọ ịgbanarị ọnwụnwa? Baa izu
anyị nwa bụ ndị Igbo na-agụ izu anyị site na ụbọchị Eke, Eke, Orie, Afọ, Nkwọ. Anyị achịkọta izu dịka ọgụgụ ndị Igbo si wee dịrị. Ndị na-emekwanụ n'ụdị oyibo na-ebido ịgụ izu ha ụbọchị Mọnde. Ọkwa eziokwu na ụbọchị ụka ka mbido izu ha na-ebido, mana ọ Mọnde ka ndị na-eme oyibo zi ebido izu ije ahịa ha na ije ọrụ ha. Ya bụ nke ọbụla i kwere na-agazi gị dịka onye na-agọ mmụọ. Cheta na onye ọbụla bụ onye Igbo na-agọ mmụọ, na ihe onye Igbo ji agọ mmụọ bụ ọ bụ na o jighị nzu, o jiri edu, o jiri mmanya ọkụ, maọbụ o jiri ọjị. A na-ejikọtakwa ihe niile ọnụ ma ọ bụrụ na esiri Igbo onye Igbo na-eme ọdịnala Igbo. Na ị chọrọ ikpokwu mmụọ ma gị site n'asụsụ ọ ga-anọ, ị ga-eji ihe ndị a n'one. Ọ pụtarakwa na ọ bụrụ na iji ihe ndị a na mmụọ agaghị aza gị, mana onye ma na ọdịbendị na-arụsi ọrụ ike. Onye mere ọ dịka anyị nwa bụ ndị Igbo, anyị gọwa mmụọ anyị ejiri ụmụ ihe ndị a niile. Kwa unu ghọtara ya kịta. Ya bụ gị bụ onye na-agọ mmụọ, ebidoro izu ụbọchị Eke, i wee gọsịa nnọọ mmụọ gị, i wee wetazie ọjị, weta aka inu, weta ego akwụkwọ. Ego akwụkwọ ọwụ pepa mọni ọbụla iji, weta ihe n'one a, weta akwa ọkụkọ, wee sị na iji ihe n'one a wee na-agbara isi gị n'aka ọnwụnwa ọbụla ị ga-afụ n'ụzọ. Ị nwere ike ịbanye keke, enwekwa ihe mere gị si na keke rituo, keke ọzọ akwatuo gị maọbụ gbajie gị ụkwụ. Ọ dịrọ mma. Ọnwụnwa ka ọ uke ka ọ bụ, ọ dịrọ mma. O nwere ike iburu moto gị, ịma ihe ị na-anya mana onye ọzọ amaghị ihe ọ na-anya, ọ pụọ ọkwachara gị. O nwere ike onye ọnwụ kwegoro ọnụ nwụgoro anwụ na mmụọ kamgbe afọ na ọ bịa wụrụ mma onye nwụrụ anwụ na-aga ije na-aga n'okporo ụzọ, ị na-egbugodo ha ọnụ, ntị ya anụghị, uche ya adịrị ya. Ọnwa baa gị n'ime, ịkwakọrọ onye ahụ, iwe onye gburu mmadụ, jekwawazie onye ahụ. Nwekwara ike onwe onye ga-akwa onye ahụ, mana ọnwụọna na mmụọ na-ewurizi onye nwụrụ anwụ na-aga ije. Ọ bụrụ na ibuchapụghị ọnwa bịara gị ịkwara onye, ị ga-akwakwa ya ma zakwari onye gburu mmadụ. Ọnwa nwere ike isi n'ebe ụmụazị gị nọ bịara gị, ụmụazị na-akpatara gị isi okwu. Ọnwa nwere ike isi na nwunye gị bịara gị, nwunye gị a na-akpara gị isi okwu. Ọnwa nwekwara ike isi na di bịara gị, di ya na-akpa gị isi okwu, na-agbanyeghị onye ọbụla ịbụ. Ọnwa nwere ike isikwa na ndị enyi gị wee bịara gị. N'ụzọ ọbụla ọnwa nwere ike isi abịara gị, ya ka m na-agwa gị ihe ị ga-eme, maka na o nweghị onye gbanarịrị ọnwụnwa. Mee nke ị ga-emere onwe gị, hapụziere chi gị ka o metọpụ nke fọrọ ọnụ. Na ihe ọbụla ga-eme na ndụ mmadụ a, chi ya amara gị ya, mana o nwe nke mmadụ ga-eji aka ya wee dubata ọnwụnwa na be ya. O nwe nke ị ga-eme, iji aka gị kpọbata ya bụ ọnwụnwa, ihe ọnwụnwa ahụ ụzọ chi ya bata. Ya bụ na nke ọbụla ị na-eme, ị ga-akpachapụrụ anya gị ka ọnwa hapụ ịfụ ụzọ ochi wee bata na ndụ gị. Onwekwana onye gbanarịrị ọnwụnwa dịka m kwuru. Ya bụ ọ bụrụ na ị weta ihe n'one a m kwuru, e bụrụ onye na-eso n'usoro ego ọmụ ụbọchị Eke, iweta ihe n'one a m kwuru. Cheta na ekwuru m na ị ga-eweta ọjị, weta aka inu, wee wetazie akwa ọkụkọ, weta ego akwụkwọ, wee were ya wee kpee ekpere. Ma ọ bụrụ na ị gọsịara onwe gị mmụọ ị chọrọ ịgọ, gwacha mmụọ gị ka o si wee dịrị gị, i wee werezie nke ihe ahụ ihe iji ebuchapụ ọnwụnwa. Ọnwa sote izu a, ọnwa nwoke, ọnwa nwaanyị, ọnwa ga-esi n'aka ndị kọstọma gị abịa, ndị gị na ha nọ n'ọfịs, nnọkọta ofu ọnwụnwa abịa, ebo gị ihe ị na-amarọ, esemokwu abịa, achọba ofu ihe achọba, atụba gị aka, ihe niile awa ọnwụnwa. O nwere ike isi ụzọ ọbụla abịa, mana ụzọ ọbụla bụ ụzọ ọbụla ọ ga-esi bịa, mgbochi ọya ka ọgwụgwọ ya. Maka mgbe anyị ga-ejekwuru dibịa kọmplen rụọ ya, dibịa gwa gị ego na ị ga-akwụ ya, isi na ọ na-ana ego. Mana nke a nna ha akụzi ị ga-emere onwe gị, ị gaghị eme ya. Ọ dịghị ka ọ dị mfe n'anya, mana ị na-eme ya, ị ga-afụ na ọ bụrọ ihe niile. Enwere ọkụkọ na-akarị egbe mburu, enwere ọkụkọ na-akarị egbe mburu. Ị na-eme ha na ihe, ị ga-akarị ụmụ mkpọkọrị ọnwụnwa bịa n'ụzọ gị. Iweta ihe n'one a m kwuru, i wee were si n'iji ihe a wee na-agbara isi gị n'aka ọnwụnwa ọbụla ga-esi ọfịa na ụzọ abịa n'ụzọ gị. Ọnwụnwa mmụọ, ọnwụnwa mmadụ, ọnwụnwa ndị otu gị ga-ebutere gị, ọnwụnwa ndị otu onye ọzọ ga-ebute, ọnwụnwa nwoke, nwaanyị, ụzọ ọbụla ọ ga-esi abịa, na gị nwa bụ onye dị one a na iji ihe n'one a wee gbara isi gị n'aka ọnwụnwa ahụ. Na anya na ntị adịghị afụ, i were ya mee gịnị? Kwuchie okwu, ikwubicha okwu ahụ, ghee ya n'isi gị. Na nghepụ ka ị ga-eghepụ ya, enyebata ya enyebata, ijide ya n'aka, ị gaa n'azụ isi gị, nyepụ ya n'aka ekpe gị, ikuo ya ume, chọọ ofu ebe, jedesi ya n'ụzọ. Ọ bụgodo iri na i were ya pụwa na anya mmadụ ga-afụ ya, tinye ya n'obere laịlọn blak, ịpụọ n'ụzọ, ịtụkpụ ya n'akụkụ ụzọ na-aga, ibupụla ọnwụnwa n'izu ahụ. Ọ dị ezigbote mkpa gị nwakwa na onwe gị, ị kawa arụ na-asa
na-asakwanụ ụmụ ncha anụnwa akwadoro eji ike ndị mmụọ wee kwado, eji ahịhịa na mgbọrọgwụ na ihe ndị dị iche iche dịka chisike ya wee kwado, eji asachapụ ụgarị. Ị na-asa ya maka na aka ebe isi na ana m agụ sọnsọ mmụọ, gịnwa bụ onye na-afụ iru m, ọ bụrụ na ọ ka isi ka anyị hapụ ite ude na-arụ, ị ga-afụ na akpụkpọ ahụ ga-agaghị adị mma. Ị na-ete ude, na-eyi akwa dị mma, na-agba pefum ka isi ọma. Kedu ihe mere na ị hapụrụ arụ gị ka ị gaba one ahụ ka m mara ma ị ga-ewepụtakwa ushi na-adịrọ mma na-arụ gị? Maka mgbe anyị ga-emasị mmadụ goro ncha ji saa ahụ, goro ncha mmụọ ji saa ahụ, sị gị mba, ya agụọla mmụọ, naanị mmụọ ahụ egoro ezuola. Mba, ị na-eme ya, mechaa ya, ịnọ jee saa ncha, sachapụ ụgarị. Ụmụ ndị nke a na-eje na mmiri je saa, iwu abụrụ na ijewe na mmiri buru ngwongwo gawa na mmiri gị ije chụọ aja. Ụmụ nke ọ ga-eme ije ọ dị gị ka o jule gị ahụ, iruo na mmiri kpechara mmụọ mmiri, i were ncha sachapụ ụgarị, ị lawara onwe gị. A na-eme ya eme, ọ dị ezigbote mkpa na gị nwa nwanne m ga na-eme ihe dị ona, ma nke ị ga na-asa n'ụlọ gị. Ịchụcha aja dị ona gị werekwa ncha ahụ sachapụkwa ihe ọbụla bụ ụgarị, ọ ga-esi na mmụọ abịa, ọ ga-esi na mmadụ abịa. Atụgharịa ya n'asụsụ ndị bekee, anyị akpọ ya back to sender soul maọbụ stop evil soul. Ọ dị ezigbote mkpa na ị ga na-eme ihe ndị a m kwuru site n'ike nke Chukwu. Ọnwa karịrị gị agaghị abịakwute gị. Ọ bụkwa na ị na-esoro usoro ndị ụka ị na-agụ dịka ọgụgụ nwa bekee si wee dị, every Monday ikpe si na ibuchapụ ihe ọbụla bụ ọnwụnwa ga-abịara gị n'ụdị ọbụla, isikwa otu onye na-agọ mmụọ si wee mee ya. Marakwanụ na amara na ọkwa na ofu okike kere mmadụ niile. O nweghị okike kere onye ọcha iche ka onye ojii iche. Anyị niile bụ ofu mmadụ, mana anyị nwekwara akpụkpọ arụ dị iche iche, enwee ụdịrị ntutu dị iche iche, mana ọ na-eme bụrụ ofu. Ụtansi kwa ụkwara ka onye ọcha si akwa ụkwara, kwachakwa akpịrị ya, o wee bụrụ ya. Ụmụnne, nkụzi amasị gị, biere m akara mmasị like, fọwọd ọrịa ndị ọzọ. Ịchọ ịjụ m ajụjụ, bịa jụọ m ajụjụ, aga m asa gị ya, mana akpọkwana m akpọ. Udo dị iru unu, ọ kachasị ndị niile chọrọ udo. Mana ịfụrụ ọgbaghara ga na-eso onye ọbụla bụ onye chọrọ ọgbaghara, ọ kachasị onye Igbo na-echere nwanne ya echiche ọjọọ. Ihe ọjọọ ka ị ga-afụ maka ụmụ ụgwa gị a, mana nke na-abịa abịa ị ga na-afụ ihe ọjọọ, maka na mkpụrụ onye kwuru ka ọ ga-abụrụ. Ya mara unu mma. Ise.